Nke a mkpụrụ ụkwa, etu ụkwa dị. So ka anyị sazie nke anyị ga-esi na ya bụ ị agba mbọ zachacha ya etu a nsa azacha ya, ka i wee wepụcha akịrịka ya, akịrịka mgbọrịmgbọ dị n'ime ya. Mmiri a na-etinyewe n'ime ya, o nwere ebe ọ na-eru? Ee, o si n'ụkwa nke nwa amago na ị chọrọ Ị chọrọ isi isi. Wee mara etu ị ga-esi wee gbaa mmiri, mana mmiri ya anyị aṅụkwa ya aṅụ. Mmiri ya bụ nnukwu ihe na-enye ihe n'ahụ, nke ndị oyibo na-akpọ protein. Ee. Ee, esinyego ụkwa n'ọkụ. Unu fụrụ ya, sinyego ya n'ọkụ. Ee, ka anyị kwadowezi ihe ndị ọzọ e eji wee mekọ ya ma ọ bụrụ na oge. Mana anyị echere ọsụọ, ewee tizie akanwụ. Akanwụ. Itinye etinye akanwụ bụ etu esi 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 ya. Etinye ọsụ ha na tizie tinye akanwụ. Akanwụ, itinyezi ọkanwụ, iwee tiwezie ihe ndị ọzọ. Ee. Ndị akanwụ hapụ ya oghe na oghe. O gezie, ịzapụta mmiri. Ee. Ee. Chefu na nzakọrọ obere mmiri. Obere mmiri, ee. Mmiri a bụ mmiri mmegisizi ma azụ na ihe ndị ọzọ dị n'ime, mee ka ọ na-eghe. Unu ya afụkwazị mgbe m na-etinye akwụkwọ onugbu n'ime ya. Ọ dị mma. Ọ sọ akwụkwọ olugbu ka ị ga-eji si ya? O nwere, maka na mgbe anyị jere ahịa, anyị zụtara azụ. Amaghị m mgbe e ga-eji tinye ọ. Kịta esi ya n'ọkụ ka ị ga-etinye, ka e esi azụ iche? Ahụ esi azụ iche. Etu a ntị m etinye akanwụ na ọsụọ, tinye akwụkwọ onugbu na akwụkwọ onugbu na ọ bụrụ na ọsụkwuo, m nwere etu ọ ya si nene. Ị afụkwa mgbe m na-enene ya. Ọ bụrụ na oghere na etizie m akwụkwọ onugbu, ị ya anọkwa na-afụ etu esi esi ya, ka ị wee na-amụtakwa, ka ọha na eze na-enenekwa anyị were wee na-amụtakwa etu esi esi ya. Ihe a bụ ọka nke ndị oyibo na-akpọ sweet corn. Sweet corn. Mana ịchọkwa rio, i were ọka ndụ siere onwe gị. Ọ bụkwa na ị chọrọ ọka ọkpọọ, isie ya oghe ọfụma, ghe gwọrọ ya. Nke a bụ ose akwọrọ Ose akwọ. Akwọrọ akwọ. Nke a na-akpọ ya ehuru. Ehuru. Ndị ọbụla bụ ndị Igbo, nwa afọ Igbo ọbụla ma ihe bụ ihe a na-akpọ ehuru. Ehuru. Anyị awụnye otu a n'ime ya? Anyị ahụ ya n'ọkụ. Ihe eji wepụta nke a ka ndị mmadụ wee mara ya, mara na afọ ya bụ ehuru, mara etu ọ na-adị. Mana ị ya afụzi mgbe m ma etinye mma ahụzi ya n'ọkụ, gwee ya egwe wee wee tinye. tinye. Nke a ogiri Igbo, nke ogiri Igbo nke eji emeghe Emeghe. ụkwa eji ya emeghe. Ịchọkwa ka mmeghe ya emeghe, nke a etu esi eke ya. Mana imeghe ya emeghe na etu ọ ya adị, ezigbote ogiri. Ogheela, ịfụ ya, ịfụ ọnụ ogheela, ịfụ etu o si wee bụ sọ mma n'anya. Etibewu ihe nri o. Ịfụ ya, Ee. o si wee bụ sọ mma n'anya. Ịfụ ya. Ee. Ọ na-eze ọkụ unu furu etu o si bụ sọ mma n'anya. Na na-afụ. Ọ bụrụ na ị nọ nso wee rie ụkwa. Ah, Hey! egwu eji. Ndị Igbo nwere nri. Ndị Igbo nwere nri. Otu ọkamadịbịa ma otu suru. Ụkwa eji mmanụ esi ya ka otu? Ezigbo mmanụ Igbo. Ụkwa eghe na kịta, ihe a na-agụgharịa ya, gụgharịa ya, gwọgharịkọta ihe niile ahụ ọnụ. Ew! Nene ya, ọ bụrụ na anyị eti nnu, ya eti nnu. Ka lele ka maka na ya agbanyụrụ ọkụ ka nnenekwanụ na onye na-egbu opi na-ehicha imi. Suru. Elelezina anyị eze. Kedu n'ọghọm adịghị ya? Oo. Ya nọ lelebe richa ya. Ndị ọ Igbo bụ nwere richa ya nri. Ọsị m lele ka anyị rie ya bụ ụkwa, ewekwana iwe.